Ndewono ndị be anyị ekene m unu daalụnụ. Taa bụ matchmaker. Hey! Ndị be anyị gbakọtabanụ. Kedu ụmụ nwanyị? Gbaanụ ngwa ngwa. Hey! O nwere nwanne anyị nwoke. Obi na mba Berin. Ọ bụ onye Imo steeti. Arọ ndị Izọgụ. Hey! Chineke. Ndị ụmụ nwanyị ọ gabakwala unu. Kedu ndị chọọ onye ya na ya ga-ebi forever and ever? Nya bụ mkpịsị ngụ. Bidonu debe edemede. Debelu na enye ozugbo. Eme ngwa ngwa emeghala ọdachi. Unu emekwe n'ifelesi kedu nke a ga-akọkwa nka, kedu kweni nke ọ bụzi nwaanyị na-achụ nwoke. Ihe meeni bụ n'ụwa asaga anya. Unu bido debeli edemede. Ọ bụrụ na idere edemede, mmadụ analụ gị nke gị. Mmadụ analụ gị ihe iji ga ebi ndụ n'ụwa anyị pụta. Ụwa asaga anya, ihe egwu echenjigo. Egwu anyị ghọrọ ọzọ, anyị gbaba ọzọ. Ebe ọbụla ị nọ, bido debe edemede. Ị nọ na mba Europe, ị nọ na UK, ị nọ na Canada, ị nọ ebe ọbụla ị nọ na. Ị mara ka a na-anyala akpa afụ anụ. Mmadụ ada amachakwa na ama o. Ọ bara uru ka eje kọwaba. Mana ihe m na-agwa unu bụ ọnwụ egbuo ka alụrụ aka. Ụmụ nwanyị ngwana oluo na omume. Ịgba na ụfọdụ asị na ọsọ ụmụ nwanyị na-ede edemede ka na fa chọrọ di. Ụfọdụ a na-akọ ihe sọfa. Inekwe n'anya na kọmentị na-emekwe nke gị o. Imere nke gị na-ene mmadụ anya n'iru. Onwekwa ihe mmadụ ga-emenwuru gị, gị nwa ga-emelu onwe gị ihe. Nya bụ chụọ ewu ojii n'oge tupu chi ejie. Nekwe na ifu dị mkpa ifu ogologo imi. Bidonu debe edemede. Obi na mba Berin. Ọ bụ ebe obi. Nya bụ ndị be anyị. Bidonu debe edemede ụmụ nwanyị. Kedu ndị nwere mmadụ ụmụ nwanyị? Gbọọnụ fa ebe a tag ya fa. Gbọọnụ fa na onwe ihe na-aga. Gbọọnụ fa tag ya fa ebe a. Kedu ndị ọzọ? Bidonu wish bie lọk. Bidonu wish bie lọk. Kpebeli na ekpele ka isi kpeli mmadụ ka Chukwu si ga-emekwa gị. Ka isi wee kpeli mmadụ ekpele ọma ka Chukwu si ga-akwụ gị ụgwọ. Bidonu wish bie lọk. Ụmụ nwanyị debelie. Unu ga-afụ nọmbịa. Unu fụ nọmbịa, bidonu debelie ihe. Unu delie ihe, ọ ya anabatakwa unu. Nya bụ eme ngwa ngwa emeghela ọdachi. Ihe ị ga-eme bụ idekwere elie ihe si imi o. Ọkpụkpụ ngụm na-emu. Otego nchọba aga izo. Ị na-ata m afụfụ na-emu. Idekwere elie edemede. Ọ na-aka mma odide maka ọkpụkpọ na-afịakwa arụ. Nwada anyị mmeri mbọsị a. Hey! Ọ sịkwa na ihe ka nkụ. Ụfọdụ nọ na comment section na-azọ ana onye jiji na-akọnye. Ị na-azọ ana onye jiji a na-akọnye. Ndị jiji na-akọnye. O nwere ndị eburo ji je na-azọ ana. Ndị bụ ji a na-akọnye ji. Nya bụ ụmụ nwanyị kọnyebe ji. Rapụ ndị na-azọ ana, kọnyebe ji. Kọnyebe ji. A sị na onye na-azọ ana ndị jiji a na-akọnye. Ihe ọma ga-emela anyị. Kesee na ozi ọma, kesee na bikonu tinyebe n'aka n'akara ịfụnanya. Ọ ya amasịkwa anyị. Ọ ya amasị anyị nke ukwuu. Nyebe na anyị star. Kesee nye onwe ndị nọ na mkpa. Onwe ndị nọ na nnukwute mkpa. Ihe meeni bụ na ọ bụ ihe anyị ji ejikọta onwe anyị maka anyị gbasachazi ụwa niile. Mba Berin ka ọ nọ. Ifu gị tupu ọfụ onye ọ ga-anụ n'ala Igbo. Ọ fịara arụ. Mana fa na-akpazi ebe a. O nwee ike fana abụ akwalụ gaba Berin ma ọkwalụ gaa ebe nke nwaanyị bi. Ma ọ bụ unu chọọ ịgba nkwụ, unu gabazi ala Igbo jee gba nkwụ. Emechezi decide ya. Ị ga-ajoin nke nwaanyị ka ọ ga-ajoin gị. Ifugo ihe anyị ji emelu matchmaker maka ndị mba ọzọ emenụcha ndị be anyị, ma ọ bụ oje n'onye mba ọzọ. Mgbe ahụ ọ napụ ndị mba ọzọ nje afịa adịrịbe anyị na-akpọ anyị. Nya bụ anyị achọrọ ka afịa na-akpọ anyị. Ụmụ nwanyị unu gba ngwa ngwa. Ụmụ nwoke kedu unu? Kpọọ nwanne unu nwanyị. Ndị nne kpọọ nwa unu. Unu bido debe edemede. Ka unu si ga-eme bụ
ịbịa ịkọpịlị nọmba ya ịbịakwara ozugbo ide elu edemede dị mma isi ya na onye ibu ịkọwali onwe gị iweli pikchọ gị tụọli ozugbo enwere ike ịkọwali onwe gị na ịbụ onye dị onye adị onye na-eme nke a nekwa ebe ibi na ihe nna alụ na ịma lokeshọn na eji m ịkọwa ihe niile ozugbo ma nke ajụ ma nke ajụrụ ọ bụrụ ibi ị na-egbu oge a sịkwa na imeghe ọsọ onye ọzọ ewere ịma na ihe a bụ rifụl a na-egote dị n'ahịa ma ndị a dị sọsọ be ndị eze ebe Chukwu mere ebere tinye dị na rifụl onye winitenye alibeni a na-egote dị n'afịa ma dị a dị sọsọ be ndị eze ebe Chukwu mere ebere tinye dị na rifụl onye winitenye alibenu. Ndewo na ụmụnne akọwagolu m unu nwanne anyị nwoke chọrọ nwaanyị mana unu nwere ọrụ oke na ọrụ dịịrị unu na-abụ onye ahụ ka ọ dị ụmụ nwoke ma ụmụ nwaanyị abịa maachị ya unu fuo onwe unu ọ dịziri unu ịjụ ajụjụ ọ bụzi ọrụ dịịrị unu ọ dabala unu jee kpolibe ndụ kpoli ndụ ayama kpoli ndụ ayama. Chukwu kwulie n'akwụkwọ nsọ Jenesis 2:24 o kwulie ebe ahụ si na nwoke ga-arapụ ndị bie gakwuru nwunye fa abụla otu ma fa abụzi na mmadụ abụọ fa abụlụ gịnị otu ya bụ si mebie ọ bụ ihe Chukwu kwuru ka a na-eme ya bụ anyị agaghị ata mkpụrụ nkafio anyị a na-akwa eme ihe ụmụazị ma ọ bụ ihe egwuregwu ebe anyị menikweli nya onye adịrọ sirios ya abịakwana anyị chọrọ ndị dị sirios onye ahụ ka ọ dị anyị melu nwoke ma nwaanyị sọsọ ndị dị sirios dị ready to settle nketa nke echi ọ bụ sọfa bụ ndị anyị chọ anyị achọkwa ndị ga-abịa gwuri egwu maọbụ play girls maọbụ play boys mbakwa biko ọ bụrụ nnọọ play ahụ ịbịakwana ọ bụrụ play ịbịakwana ị ya ada ezigbote sirios maka ị na-anya anya n'iru anyị ada egwu mgbe anyị jipụta na-ekwu ihe Chukwu kwuru ọ dịghị ka anyị na-egwu mba no biko bidonu debe edemede kpebeli na ekpele wishibe na ele Chukwufu na ọ na-adị gị mma o welie chọọ gị mma mana Chukwufu na ọ na-adị gị mma ọ na-ele gị anya ịnọzikwabe gị ha ndị be anyị Chineke ka Chukwu gọzie ka anyị febeli Chukwu aka anyị na advance maka Chukwu agọzigo nwado onye ga-ewin rifụl nke Chineke Chukwu anyị ekene gị ngwa unu ga-afụkwa edemede ode mma ewepụtali unu na edemede nwanne anyị nwoke dị ọ sị na afọ ya bụ Jekwu my name is Jekwu 40 years old from Imo State arọ ndị Izọgụ ndị ọma arọ ndị Izọgụ n'ihe eme nekwe na based in Berlin working looking for nice lady to marry 20 to 40 years old ya bụ ndị dị 20 wee luo na 40 dị 20 dị 21 dị wee luo 40 ọ na-agakwaligo na eni nọmbiazin kọpilin ya ozugbo kọpilin ya stonya debeli edemede postuolie foto gị postkwe nke gị unu kpaba na eni nọmba ya kọpịrị na-ekpere ihe ọ na-ekwu ọ sị na ọ ga-abụ ezigbote nna ya na ezigbote di n'ezinanya na ihe ọ na-ede edemede n'ezi nke o deziri ebe a ka o dezi kpochakọrọ gụọ na ya my name is Jekwu 40 years old from Imo State arọ ndị Izọgụ nekwe na anya Chineke looking for nice lady kpebe na ekpele so na-afụga edemede ode yeso ndị be anyị ya bụ anyị na-akpọ unu oku ụmụ nwaanyị Disemba ama ngakwa unu ọ ga-adịla unu na mma nwoke ma nwaanyị onye ọbụla na-achị ihe ọma ya gazieli Chineke were ọchịchị ọma nke obi unu kwụọ unu ụgwọ ọgụ mmaji 5 onye ji obi ọma abịa unu gbadokwa anya maka o nwekwere ndị ma ndị 419 ma ndị mago ndị ọbụla ndị ọma nọkwa ya ndị ọjọọ na ya biko onye ọbụla gbado anya
ife ọlụkwa na victim ma ịmago ma ọgbalụ gaba onye ọbụla kpọọ gị, ị ga-ajụ ese, ị ga-ama ka unu si ga-ebido wee gaba. Ya bụ eje ebe neutral place afụ fụkwasị, jụọ ese, jụkwasị, unu mee vidio kọl, unu na-ekwu, onye ọbụla ejidegodi onwe ya aka. Ọkwa ya ka anyị ji akpali unu alụ. Biko nụ ndị be anyị chọọ matured mind. Onye mere ihe nna ya mere o mere ajọ ihe, onye mere ihe nne ya mere o mere ajọ ihe, onye chọba nke ya ọ bụla ajọ nwa ọ bụrụ ajọ nwa. Ndụ na-akọmentị welu na good, wishiwe na lọk. Ọ bụ ihe dị mma ka a na-achọ. A sị na loneliness bụ ọya. Chukwu siri nwoke na nwaanyị gaa mụọ ụmụ baa ụba. Ọ bụ na di na nwunye ka esi amụ ụmụ aba ụba. Ya bụ unu nwere ọrụ, unu fụkọlite onwe na onye ọbụla dere ihe dị mma na comment section, kwụọ profaịlụ ya ka chụpadi baa ebe ahụ, unu kpaalụ ka ọ gazielu unu. Debelu na edemede, kọpịlị na nọmba ahụ, ma pịalị ya ya gazie. Biko kpọba na ụmụ nwaanyị niile, ndị niile nwee nwanne, ịkpọrọ nwanne gị ebe a ife ọkwụ ya n'anya o. Nwanne m aka m agwa gị ịbụrụ ezigbo nwanne, mana nwanne m agwa gị ịbụ ezigbo nwanne. Ụkọ dị dịkwanụ ndị be anyị, unu gba ngwa ngwa. Ọ bụrụ ịpụta idekewe ofu ihe amara, ị ga-ede ihe ọ dịka ehihie, were foto tụọ foto dị mma ịkwụ ọtọ. Ịtụkwana foto ebe ị nọ ana, tụọ foto ebe ịkwụ ọtọ ịchawapụta ka anyanwụ ya gazie. Ise ka emesịa.